Dọkịta na-agwọ nta agwọ imo n'ọrịa, dọkịta jikwa mmiri agwọ ọrịa, isi kote bụ ọgbakpọ ya anya, isi kote bụ ọgbakpọ ya anya. Isi kote bụ ọgbakpọ ya anya, isi kote bụ ọgbakpọ ya anya. Dọkịta na-agwọ nta agwọ imo n'ọrịa, dọkịta jikwa mmiri agwọ ọrịa, isi kote bụ ọgbakpọ ya anya, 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 isi kote bụ ọgbakpọ ya anya. N'obodo a mmiri agaghị adị na mma onye ọbụla biri gị aka nchere ya gbaji onye ahụ olu kweda isi gịnị lekwa ya ka ngwa gị achịkwara m ime onye ibu ma iwu nwanne mmadụ ka ị ga-ahapụ m aka ugbu a m ga-eji mma menye ụlọ anya imere ọma anya ma ihe mere mma akpa ga-ese n'obodo a visualizer. I want you to visualize it. He's suffering from tetrapanosia and convulsia. Hey! That is what is here. That is English language, all medical terms. Tetrapanosia and convulsia. So please, if you get me, you get to in a health center. Please, this water is from River Tigris and Euphrates. So before I start what I want to let you people know, let me cool the tempo of this place. This man is now in Sangum. Have you seen you? Have you seen your face? You look so pale and anemic because of and ihe chọkụ ụnụ nwata bụ na o nwere ofu onye n'ime unu bụ ọya. Isi kote bụ ọgba ahịhịa, ihe okokoko ahịhịa. Abịa n'obodo anyị a ife niile na-eme ahịhịa. Okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu ahịhịa. Nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri. Achara nwaanyị mara mma. Agwọ mmiri nke bụ mgbe chi ebe were abata esikwa m ọmụ agụ na-abata achara mgbajelie nke anyị na-etu musa aba dịkwa mma. agwara m duga gị n'ogwu dugazie amụsị na gịnị mere achara ugwu o nwere nchọrọ ịgwa gị o nwere ihe na-echu m ụra na-echu gị ụra ngwa na-ekwu ka nna anụnụ ọ ga-adị mma ka m na-enyere gị aka n'obodo a maka ihe gị na-adịrọ mma. Nkwenụ nke mmadụ anyị eji ntị wee nụ. Agwọ mmiri ị na-esi mụ bachala ugo anya etu a ndị ka onye chọrọ enyemaka gị bụ agwọ mmiri inyegoro onwe ya aka n'obodo a wee bịa inyere m aka ekwuzikwana ihe ọzọ ka ntị nụ a biko nchọsịa nnọọ onye ya enyere m aka ọ bụrụ gị nwa biko akpalikwana onwe ya ebe nọ ị na-anụ a ubelegide bekwe
akpaghalị epighalị achụ mkpi na-agbala ọra ka ndị anụsịkwa na-aba n'ọnụ ya ọzọ nyebere n'onwe ya aka Chocolate chama ngokwa emeji bia meba o. Kanyeni. Emi kono bido. Ala ka papa mle. Ane. Nko za ni ngwan. Aga ni. Na bismike. Enge wetazie. Eba se pat atitabe. Tetabe. Babu tezi na yote. Kacha kama mimi. Na bismike. Wanga ni na chagori. Makeba. Nene ya nyeba. Mwende na adakpada. Abịa n'obodo anyị ya ife niile na-eme. Okenye arụrụ ana na nwanyị ukwu nnu. Nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri. ihe niile emegiri ka mmadụ ka nwanne nwoke mmegirigidere wee gbafuo n'obodo a gị nwere onwe gị ebidokwa nke gị na-emekwa a sị ụzụ na-ama ha akpụ ogene ya nyere egbe anya n'ọdụ ogbe ka ị nọkwa na-emegiri ihe nọdụ ihe dị na-achụgharị ụmụ nwaanyị di ha nwụrụ ụmụ nwaanyị oboloko na ụmụ iri ụmụazị na-atụbasị ha ime mkpuku ị na-akpagharị n'obodo n'izu ka m gwakwa igwe na ndị otu ya emechakwakwa ihe ha ya emeghe etu ịha ka ịha si ikwu nne gị nata mana na-achụ n'agha ikwu nne gị ọzọ na ndị ikwu nne gị ama anabata gị ị na-ezuzugharị asị onwere ahụ ọzọ kpọọ ahụ afọ onwere nkakwụ bie nkakwụ ọnụ isi ahụ anụ ihe ebepụ isi ntị ahụ anụ ihe ebepụ isi ntị esue gere ntị agwọ mmiri oge na-ejighị n'irubeghị oge nụ nwaanyị iji ya nụbeghị nwaanyị ị na n'obodo na-akpagharị onwere ahụ ọzọ kpọọ ahụ afọ onwere nkakwụ bie nkakwụ ọnụ ihe na-agwa ekwuchana ichi asị na ọ bụghị otu ihe ama m ihe nke eme gị mana ya dịba mgbuchi nta ichie achọ na were nchi asịrị na ọ bụghị otu ihe nwere ihe ya eme gị iri na agba agwọ mmiri ịma na asụ ịsụọ n'ikwu ịma ha asụ ịsụọ n'ala agara ngị jikwa ọmụnwa ka ichie pụtara na-abara mba ọ bụrụ na ọ bụghị otu ihe ndogbuo ichie otu esi adọgbu ọkụkọ adọgbuo mme na ka were ihe dobe ya n'azụ ichie obodo ọnwa bụ agwọ mmiri n'obodo a nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ abịabịaghị ụbọchị mbụ di gị ewere mma chụba mụ na ndị ezi oyi m asụọ ka abịachala gị n'ụzọ maka ya mana ihe ama m na onweghị ọzọ nne ma ọ bụla ịṅụ mmanya azụ onwe kpọnkwa Antonia otu a dị kịta mụ na ndị ezi oyi onwe ka esi ihe ndị ṅụrụ nkwụ otu a dị kịta eyi mmanya ṅụrụ nkwụ
dịkala igwuwe bụ na maka na m ejiri ego nna gị wee were oge nye mmadụ ka oke mkpi maka ihe na oji ego Asịgo, ahapụrụ m gị maka na ị zuru oshi ji. onye kwuru Antonia bụrụ m onye ochi Azụ nwe kpọnkwa. Anto onye kwulu Azụ nwe kpọnkwa. onye kwuru na nzuru ochi abụrụkwana m onye ochi Anto ezigbo ọya anyị mba Ojukwu ezugo ohi ịdị na m dịka ozugo ohi Ojukwu anaghị ezu ohi. Ya mgbe ọ na-efuru Ojukwu fụ wakwe fụ ha egbu anya anaghị ezu ohi. Ka mụ na ọgbụgụ dị gị mmadụ ka ya lụtụrụ ife niile ahụ nye onye bụ ahụrụ ọ na-esi n'obodo niile mekọrọ ijego ka ọ bụ Ojukwu ọ na-ezu ohi. Gịnị mekwara na iji gba ọsọ gbapụ n'obodo ị na-eguzo ka ị dọrọ isi onwe gị? Anto ọsọ mgbara agba m ọsọ maka ndụ m agbara m ọsọ maka ndụ m Nsogbu adị. Anto eziokwu ndị n'ihe a mbụ na-adịghị mbụ mmadụ ka mgbafuru n'obodo onweghị onye ma ọ nọ n'elu onweghị onye ma ọ nọ n'ala arụrụ ana na mpụ o mekọnọtara n'obodo a chụ ya chebe Ọ bụ na onwe ebe unu na-aga, enwe m ebe m na-aga. Anto akụ fechakwa na ọ ya adala awọ agaba ebe anyị na-aga Azụ nwe kpọnkwa. agaba ebe anyị na-aga Azụ nwe kpọnkwa. Azụ nwe kpọnkwa. asị m ajụ enweghị ịdị mma ihe ụra na ka m ebe na ma oge na-agafe ha ma otu isi emegharị ya ka mma ma onwe na-echugbu ụra Na-agwọ mmiri. Akwa enweghị ị chọrọ ime. mba o Chineke ewe onye aka ebe m nweghị m na-eme Enweghị ị chọrọ ime. mba nọ nwa chọrọ ime ihe ụra na-enye o abịa n'obodo anyị ha ife niile na-eme okenye arụrụ ana na nwanyị ukwu nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị skuul ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi ikote ebu na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote ebu na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebume mfụ isi n'iruru soja ụlọekwanụ buutu gị ka ọ bụ ihe eme na ịsụrụ ya n'oyibo mata na isi ikote ebu na ọ ga-agba ya agba Ojukwu Otenkwụ onye isi iberibe ọha egbu onye mbịa ọrụ ọha egbu n'ibu ọrịa ụwa kwa ọbata osu azụwa ikpọ nkwa enyi m isi ikote ebu na ọ ga-agbakwa agba isi ikote ebu ọgbakpọsị anya isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba ndị obodo ihe okokoko obodo a kpafuo mpụ na omekome juru n'obodo a ndị mmadụ na-ewe ihe ha nwere na-anara ndị mmadụ ihe ha nwere n'ike ndị na-eme ka mmadụ ghara ịba lọta ahụgo m n'anya m na o nwere ihe liri ebe a ihe anyị liri ebe a bụ ihe na-eme ka obodo a dị njọ mana Chineke ga-azọpụta obodo a
Chineke ga-azọpụtarịrị obodo a n'aka ndị omekome, aka ndị mpụ. A ga-enyefe obodo a n'aka Chineke, ma ndị obodo kwere ma ha ekweghị. Chineke ga-azọpụtarịrị obodo a, maka obodo a bụ obodo Chineke chọrọ ga-azọpụta. Ọ naanị Chineke pụrụ ịzọpụta obodo a maka ihe ọjọọ, ihe mpụ na ndị omekome pụrụ obodo a. Trafia ka ọ na-ekwu okwu na-ege ntị ka ndị mara ma ihe ọ na-ekwu. Chelo, ị mara onye ọ bụ, ị mara onye ọ bụ kwụrụ. Egele. Onwekwana ife na okwu. Onye mee ji bịakọta ya nso ka nwe ike n'ife ọ na-ekwu mana onwe ihe Ị na-ebe a kemgbe. Ị na-ede ihe ọ dị ka ekwuru ebe a. Iwe onye iberibe. Ochekwa nkwa ife okwu. Ịbịa ketara nso ka ịnụ ma onwe ife nụ. Onye ji bịakọta ya nso ebe ka nọ bụ mbụ bịakọta ya nso ka nwe ike ime mana nọ ife okwu. Arụ dịkwa gị. Nye onye iberibe. Kedu afa nna gị? Ịma afa nna m n'obodo a. Kedu afa nna gị? Ị kwesịrị ịma na afa nna m n'obodo a mụ na m onye afọ. Ohegbu. Ma ezigbo ọra. Amakwala m ị dịghị n'ihe adị ka onye iberibe. Ị n'ihe ọ dị ka ekwuru aga m ebe krat na. Kedu ife mere unu kịta unu na-eje tibe ife? Onwe ife nụ n'obodo a. Ị n'ihe ọ dị ka ekwuru ebe a. Yo jikwu nyekwa m aka. Egboliwe agbagboju niile n'obodo a. Akwụrụ na-etibe ife n'obodo a. Nna ya afọ ya ka ndị mma agwa nna m. Ndị arụdara m n'obodo a. Nna etibe ife maka ndị abụọ. Ọwụzọ ụfọdụ na-etibe ife. Isi kote bụ ọgba ihe okokoko abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi kote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ aba na itibọrịbọ bụ ọrịa isi kote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi kote bụ na ọ ga-agba ya agba isi kote bụ ọgba isi kote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ